Ndewo na ndị be anyị. Ana m ekene onye enu, na-ekene onye ana, na-ekene onye ukwu, na-ekene onye nta, na-ekene nwaanyị, na-ekene nwoke. Abịakwana m ọzọ. Ibe nji maka ya bịa taata bụ maka ibe gbasara nwoke na nwaanyị na famili, nwatakịrị nwoke na nwatakịrị nwaanyị na igbo famili. Ị na-anya kịta ibe na-eme na awa kọlchọ, ụmụ nwaanyị a na-azị anọdụ mbe di, ịghọtago, obere iwe ozugbo achọọ rizin ọ wee jewele, ịghọtago. Ọ bụrụ ka nne na nna anyị si wee mie ifugie and ọ na-emebi ibe rinne. Ịbịazie ụmụ nwaanyị rie nne na-akwụgharị, ma ndị n'obodo oyibo, ma ndị nọ n'Afrịka, ma ndị nọ na be anyị. Ọ dịrọ mma ifugie, because na onwe ibe na-eme isi na ndụ anyị. Onwe one of ibe na-eme isi, ọ bụrụ na ọba ncha, mana onwe some of ibe na-eme isi, and one of them ka anyị chọọ ka anyị tụnye aka ibe gbasara otu esi azụ nwatakịrị nwaanyị na otu esi azụ nwatakịrị nwoke na be anyị. Ịghọtago. O nwere nwa vidiyo m mere mkwulu maka otu nwoke enwere nna ya esi gbakwulu nne ya. Ịghọtago. Bụrụ nwoke mmi na-ebu ọ na-ene nne ya anya, na-akwado nne ya n'ibe ọ na-eme, maka na nne ji ọrụ mmadụ na-abụ, ọrụ papia na ọrụ nyanwa. Akwụghọtago. So wee sị na mme eme extension ka nkọwa ebe nwaanyị ga-enye aka na ndụ nwoke. Ọ bụ na nwoke a na-etopụtaluo ịnụ nwaanyị bụ adishọn olugo ịnụ nwaanyị, ma mụ ya sọpozu ị na-akọwarị ya ibu na ọbụgodo na ọ na-eme enyi nwaanyị. Ọ sọpozu ị na-akọwarị ya nekwe ntụ na aghụghọ eji eso nwaanyị, nekwe ka nwaanyị si wee dụ, maka ọmamụ ya bụ ya agwa eziokwu. Enyi ya nwaanyị nwee ka ọra na-agwa eziokwu, maka amara ibe enyi ya nwaanyị ji esori ya ka ọ nụọ ya. So ọ gbakwuru mamụ ya kọwarị ya ibe gbasara nwaanyị. Ọ kwetago nke bụ eziokwu, ka o wee yuzu onye wee follow the lady ọ ga-anụ ọnụzi anya. Alisi ụmụ ibe dụ anya a na-ebenete, maka ọ na-eyuzu ibe mamụ ya. Anyị na-arịfa akwa bak to mamụ ya ma ọnụcha anya na ọ bụrụ ome ibe na ojewele. Ọ bụ na mamụ ya nọzi ndụ udo, ọ bụ na ya na anti edu mma si anti ekọwarịa. Ịghọtago. Because these are ndị nwere experience togolo abụọ bịa mechaa bụrụ nne. Ọ the same thing kwato nna. Ọ bụ na nna na nwa ya nwaanyị achọghị ijebe di, oge luo nya badụrakwa achọ. Ịghọtago. Ibe abụrụkwana iwe ga-egbu oge. Ọkwa ifugie. Ọnya ka m ji wee sị na my next video na mmemme relation gbasara the parents na ụmụ ha. Ọ bụ na anyị na nwa ya dị mma, papa na nwa ya nwaanyị, ọ kọwarịa si ya nekwe ibe nwoke, nekwe ka nwoke si wee nọrọ. Ị na-ejekwe nekwe ibe ihe aga ime imejọ, nekwe ibe ihe aga ime imetie. Ọ bụ na owuo iwo charịa, nekwe na ọkwa respect bụ ibe a chọrọ. Rafụkwa ụmụ ibe love letter ma ịkpọrọ ya love music, ọ bụrụ ya bụ ibe ọ chọrọ. Ma ọ na ị na-esi nri na-esi kpata gị nwa kacha esi nri, ọ bụchara ya bụ ibe nwoke chọrọ. Oge agago mgbe asị nọọ isiri nri ozugbo igolo obi nwoke, ọ bụrụzi taa. So na ibe mere ya bụ na nke nwoke bụ papia sọpozu ịkọwarịa sị ya na ịka nwoke si wee nọrọ the same thing. Mamụ ya akọwala nwa ya nwoke bifo ba na-eje be di. Eziokwu m niile efili m na-eme enye otu ọ ga-ebenete because ebe ka ibe a ga-ebi, kedu mgbe ọ ga-ebi. Ịghọtago. Onye jee ije di within 3 months o jewele, ndị nke 3 weeks o jewele. Onwezi onye na-anọrụzi obu arọ. Onwezi ibe dịka respect na anụmdi ma marriages. Biko ibe a bụ my own suggestion. Aka nwekwe ndị ọzọ mmemme n'ọda vidio, mana nke a bụgodo nke nsị ka ntụnye ya ọnụ. Ịghọtago. Onye nwe okwu ya jee na comment section kwuo. Ọka bụkwa nwanne unu nwoke Kenechukwu. Ọ ga-adịla anyị niile na mma. Ịghọtago. Nke onye chiri nya zele, ngwa na onye agwalụkwe agwakwu ya ọzọ. Onye nweta ozi ya biko onye atụsa anya na-ekele ọlụ eke.